what they believe in. The woman gave it to him. Woto woto. How can you see a woman or eje ebele or eje desert, and you just conclude that now the woman or the jobless, now the woman and that is the silly thinking about everybody that they see inside the church. They believe that people who go to church that they are jobless. They believe that people who go for prayers that they don't have anything doing, that they are suffering, forgetting that na all those motos heavy cars not people who are church goers who have parked that motor. You know what I go? Now that woman we see name will me the woman we name will me ojo ya kelifo na alo the woman we ni ife na alo na nna ewuputa ubosi na dedicate to go and worship my God. Yes, no off ta no ubosi no off no na dedicate that day to go and worship her God. Or na try mgbe ofugolu na ife la achogi ime oshoko entice ya the woman with the shaking 10,000. Now let me tell you people, all to go ka asino campaign ka na eme. Before I announce something good that God has smiled on that woman. What I go sometimes on a don't make if we make what if we go no campaign can make it up. Because at a point he told them that he will give them 10,000. The 10,000 attract their people from nearby only to see me campaign. Only to see because they make campaign. That is his own method of teaching. That is his own method of preaching. Nke by fire by force. And a music campaign. Well, I don't pull in the mother. Now, eventually, enye go nalo, oba go na campaign. APC, BB no kola kokocha style konye go. Naruti inapa. PDP BB no kola kokocha ko nye go. Na lego ti inapa. Apuga BB no kola kokocha ko nye go. Na lego ti na akpa magoma le bi shori je biaka all that go na campaign. So because now that go na campaign oketa ewuputa ego nyelu na lego lie. Now ambassador of let us a minute. A minute. Let me get I need to be accurate. I need to be accurate, yeah. I need to be accurate. Hey, because somebody tag Yalomo page that different on your ministry here. Somebody tag Yalom. Thank you very much. Bitter truth and sweet testimonies. Bitter truth and sweet testimonies. That is the new page for that different on your ministry worldwide. Go and follow that page. Now, the law conclude that has smiled on that woman is that after seeing how strong that woman is, after seeing that there are still women who can withstand pressure like the type that Mathias mounted on this woman, nevertheless that the woman of Oriye no Pumoto, it will be easier for him to entice that woman. But the woman was still strong, still telling him if on agwe now woto that different on ministry worldwide, bitter truth and sweet testimonies has decided to give those children scholarship. Na school free scholarship. The woman merit. So if you know anyhow to locate that woman, if you know any, in fact, more personally,
I have a gift for that woman. More personally, I have a gift, a cash gift for that woman. And I will drive myself to go and meet that woman. I will drive myself to go and meet that woman. So, if you know how we can locate that woman, but that woman na luck has mind on her, but that woman na-ezugosiri na Chineke echetago ihe o kwurie Mathias jụrụ ya wee sị ya na ọ wụrụ na ife 1.5 million dakwasa oketa, ọ wụrụ na ife 1.5 million dakwasa oketa, kelu ka ihe esi wee solve o nwere ebe ịma ihe esi wee weta ego a. The woman wee sị ya yes, by God's grace no nwere, because ịma na ha na-ekonyocha onye ọnwụ na anya, onye ọnwụ na ha fụlụ bụ Bible na-eje ekpere, onye ahụ enweghị ife ọ na-alụ, onye ahụ dị jobless, agụụ na-agụ onye ahụ enweghị ife ọ na-alụ. Mana ịbịa n'ụlọ ebe a ha na-esi nri aja na mkpọ, ịbịa ebe a ifu ndị agha matani, even 1 cup of rice ebe ha sugara na-akụ aka, ndị agha matani. Even in fact the poorest people, the poorest congregation mfugolu n'ụwa awụ congregation of Mathias, the poorest mfugolu n'ụwa awụ congregation of Mathias. I've never seen na churches ebe ejeri ike akpa rice na amaghị ndị mmadụ 1 cup of rice, 2 cups of rice, 3 sachets of noodles. Onye nyerie ọdụrụ ya mma, onye wotalụ 3 sachets of noodles nye, wolu mmanụ sachet ofu nye, ma irie 2 cups of rice, ọdụrụ onye ahụ mma. I am asking you, ọdụrụ onye ahụ mma. So ịnọ na-esiti over the most poorest congregation that I have ever seen anywhere. Onweghị ụbọchị ha ya ada aka ụka, obodo ofu anya, obodo onye ofu anya weze, o doghoro anya na n'obodo ahụ kpuru isi, obodo onye ofu anya weze. I nwere a church ebe nwere over 60 to 70 people na worship there every Sunday. So moto hu wife na akwụ n'ilo every Sunday. So moto hu wife na adụ n'ilo. Machine bịara ebe ahụ abịa na awa aka nchawa, machine bịara ebe ahụ abịa na awa aka nchawa, ife dịka kata nke nnukwu eji agba ọkada. Wunye ahụ the only machine ya bịa there. You are sitting over the most poorest congregation mfugolo anywhere. So kele onye iwu ide wotara ndị church ya anya na ọha je taba afụ tachasị afụ. A single person ifuru n'ụlọ ụka nwere ife ọ na-alụ ekwugo nye ugboro one. Ụtụtụ Monday ndị chọrọ ije program chọrọ ejewe program, ụfọdụ n'ime ha shop ha aghọ oghe. They make much more money than even you Mathias can ever make in your lifetime. They make much more money than you can ever make in your lifetime. As poor as etu isi afụ that old woman ị na-afụ debe, or old woman nwaanyị ahụ ị na-afụ debe 40 something years or 50 years ị na-afụ ya n'ụtụtụ ọwụna obulu Bible jewe ụlọ nwaanyị ahụ na-azụ ụmụazụ ịtọ na university. Nke ụmụazụ bụ odumọwụ ofu na university, izụbụ ụmụ 1 na university. Ị na-akpagharị ebe niile na the street of Eva na constitute nuisance. Ụbọchị mme nwetaghị ihe ada emefe asọ nwe na Nnewi afọ ahụ ya awụsọrọ. Ụbọchị mme nwetaghị ebe ya ada awụ ụdị ala ahụ na Nnewi afọ ahụ ụsọrọ. That day ị ya sị na ọ ya dụka ụbọchị ndị mmadụ mmalụ pure water n'Obosi ka ọ n'Ọnịsha. Ụbọchị ahụ ya dụka ụbọchị ndị mmadụ tụrụ pure water. Ụbọchị ahụ ya dụka ife ndị mmadụ merụ na Alaba. Ijere Alaba ijezi ndị karụ mma. Ijere Alaba ijezi ndị karụ mma, that they should go back to their root, na Jesus Christ nwe onye ọcha na ọ na-aghọgbu ha, that they are suffering, that you are this. Ndị karụ mma ọ ka wofu a ndị mmadụ tụkọnyere ego bụ ime ka ị na-bidolu ịkọpụrụ gwongworo 7. anyị afụze gwongworo 7 or 4 or 5 akọpụrụchagoro akọpụrụ paaki ya ịrụgharị ya ọfisi n'ebe. You think we don't have eyes? We have eyes and we are seeing. Sit down and enjoy. Rie ndị chọrọ iri mugu no ha decided ịbai. Yes, ndị dapụta ka rie ha mugu ọ mugu fall wee rie ye. All along ife anyị na-afụghị owo ịkọpụrụ ofu gwongworo anyị afụ ya, nke ahụ ya akọpụrụ sef. Onye ya egoro ya nọrụgo nso, onye ahụ akwa ego ụgwọ
ewe kọpụrụ ya kọpụrụcha ya ọbịa bulie mana ụbọchị a ịbịazi gosi anyị garaji go enwe like ebe 5 gwongworo akọpụchagoro kere ụbọchị nke ha bidoro. You are growing, you think we don't know. We know. Onye ọnwụ na ahịa awụ elu. Everybody aga awụ elu. Mana asị hongo onye akwụ ya chara ịbụa ya egburu. Onye plantain ya ehuru 10 ya egburu ha 10. Akpụghị gba mkpe 10 ọngo ya bụrụ ya. Olulugu ịpakeji gọọlụ ọfụma. Libe ha mugu. Riwe ụmụ nwaanyị chọrọ ịdụ comfortable na ịdọ agba akwụna mugu. Ụmụ nwaanyị chọrọ ịdụ comfortable na ịdọ agba akwụna. Riwe ha mugu. Ọsọsọ ha ụmụ nwaanyị nwere ike ịpụta ịfụ nwata nwaanyị nọ na ha early 20 something ya da achọ di ọwụ na ọ chọghị ịnụ di ọ chọghị ife ọ ya eme ka o wee dụrụ ya mma ọ pụta na Facebook ọnọlụ ana m asị na-ekwo lele na enu nwata nwaanyị ya enyelu nwoke aka wee zụọ ụmụ ya na ife ọ na-abịa nje na peji maazị dibịa ifela a na-eme m ife ụmụ nwaanyị dụcha 23 24 25 years 27 years ha na-asị gị ụka ji wee isi bikos ị na-ese anwụlụ na-akpọ ọgwụ ike asị nwaanyị ikekwo at the age of 22 23 years inwe ozi akpa nwa anyị niile ọ nago n'iyi karụ ụmụ nwaanyị niile ọ nago n'iyi karụ ụmụ nwaanyị niile anabụ n'iyi karụ ọhụ mmadụ gwara umebie n'oge ọhụ nwoke ahụ na-akpọghị ejigharị klọb mgbe ka do 17 18 years iru ebe ha amụghị igbo ọkụ enyeghị nke gị na-ese amụta chicha enye ngụ nwa nwaanyị na-ese akpọghị egwu na klọb igbo nye ọkpaga elu lọgọ ọkpaga alọgọ eka stripa nọ na klọb gbaa egwu ọhụ mmadụ melughu ijezie westisha ndụ asị nwaanyị efoketa n'ụwa esiga etu a kpukwasa ahụ n'isi ịmapụta chọwazie ndị ife baịbụl melughu asị nwata nwaanyị ịwụ ihe nyere nwoke aka wee zụọ ụmụ ya asị nwata nwaanyị ihe nyere nwoke aka wee zụọ ụmụ ya ịpụta na Facebook ị ka na-achọ di ịma na otilo you know it is finished. The only thing ị chọrọ is something ị eji wee justify the level and the kind of wayward life ị na-ebi. That is the only thing ị chọrọ. We know. So unu na-ezugharị ebe ahụ unu ya do against that particular something na-preach that good principle. Because I have said it. Onye ohi na-eme preaching maka ndị ohi owute onye ahụ nchegharị ya dị nso. Akwụna ya ahụ ifu ebe a na-ezi ozi ọma maka ịgba akwụna ọ na-ewute ya. Onye ahụ nchegharị ya dị nso mana onwe something na-enye nsogbu anyị midiri ịma. Mana onwere ndị na-achọzi ife ha ya eji ajọ ọwụrụ onye ohi si ife ọ ya da achọgharị iwu verses of Bible ebe support ohi si ife ọ ya da achọgharị iwu something ọ ya eji wee justify izu ohi ka ọ dụmụrụ anyị right but anyị ma na ọ dị wrong na ịchọ na ezu ohi but anyị ma na izu ohi dụrụ ebe a nọ kịta ndị zuru ife mmadụ iji wee gosi na ewu nwata azụrụ azụ na a good family iya ama na ife ahụ izuru uwe ohi and no here had home. Okay, Stephen and no Kereke, you are up on this page. Thank you very much. Oh, Nzuzu can go. Another person chokwali goes your way. You are free to show yourself. Come back while. You want to go? You see? Onyo bona neme ome ifa adu homma. Onwe wute na ifa omela adu homma. Ofu ebe a na-ekwu okwu Chukwu ma ofu ebe a na-preach morally what is right and against ife ahụ mere onwe mwute in as much as no man ife ahụ at that moment na ụmụ control over ekwụsịa repentance onye ahụ do even if that person is not repenting to go to heaven at least that person will room for change. Such people can wear human conscience. Mana okwe ifuru ndị na-achọ sọsọ ka ha mebisia anything nwere ike ikwu
against ife ọjọọ ha na-eme ka ha wee nọrụzie na-eme with hope because ha amarigo na the only thing ya agwakebe onye ohi as a Christian wo chegharịa na ohi na-ezu adụghọ mma n'ụbọchị ikpeazụ ụbọchị ikpeazụ a ka ọ chọghị ịda anụ n'oyi eji ọkụ mmụọ ka ọ chọghị ịda anụ na ife ahụ na-eme adụghọ mma ka ọ chọghị ịda anụ. That version of Bible wepụta judgment ihe before onye a ka ọ chọghị ịda anụ. Bible is the only thing. It is not legally binding. You will not go to prison, but it will be pricking your conscience even while you are here on earth. Bible would the only something enforce. But by you hearing that message of being a conscience, it is only Bible. It is only Bible. It is only Ozioma. It is only Ozioma. Onye na force ugerie. Onye ya eji tare pia ye ni me ni geye. But by me hearing it, conscience go no bru ni we conscience o ga biarere na ahụ. So they want to throw away that message by all means. They think we don't know. We know. We know. So if ụmụnwaanyị ụmụnne m ndị nwaanyị azụrụ fa azụ nwanne m nwaanyị ya nọkọta pụta na Facebook bịa na nonsense ya kedu ife ọ na-akọlụ ya ana m ajụ kedu ife ọ na-akọlụ ya ọ ndị ka ụwa gwugolu ife ụmụnwaanyị a nwaanyị ọ na-efulu pụtara maasị maazị what of omenala this maazị what is this hapụ fa we know. Ụfọdụ n'ime ha ndị nnachalụ ndụ ha n'iyi mgbe ha nọ university. Ụfọdụ n'ime ha ya anago onwe ha n'iyi na ebe ụwa nọ kọriva enigwe ajụgoye ụwa ajụgoye the only thing o need n'ime ewu ka ọ nụsabazie datin nwere ike ide eme ka ọ na-enwe mwute oge ọbụla datin nwere ike ide echetara ya na omejogo datin nwere ike ide echetara ya there is need for her to change. Ife ọ ya adazi achọwụ meseji ọwụna nwere ike ịbịa kpugherie ife ahụ ọ chọghị ịfụ because ịma na o nwere ndị nwe eziokwu but they don't want people constantly reminding them about that truth. So they go outright after that particular thing that is always pricking their conscience. We know. So when you see such women, you should know. Especially girls n'ime fa na-ewute m ụmụ nwaanyị efu ya ọkwa inku anya ya du eba ruo eba nno nwere onye ji ịchọ kpaa nku fere efere then ụmụ nwoke majority of them ma ndị anụ obodo oyibo agwagongo ọgwụ ha dọbalụ na be ụmụ nwaanyị. Let me tell you, o sigi ike n'ifu onye no trade for azụ afịa ya dị obi wolu 5 million jegwa ọgwụ. O sigi ike n'ifu onye nọ nkwụ nnewu azụ afịa ya dị obi wolu 500,000 jegwa ọgwụ. Ndị na-agwọ ọgwụ niile ahụ 90% ndị n'obodo oyibo. Echo jee jụọ akwa ka akwa ka ọlụgụ jee jụọ man pasman ha ka ha ka ọlụgụ jee jụọ eke hiti ha ka ha kọcha alụgụ jee jụọ ma chimarin temple ha jee jụọ ndị nwa dibịa niile a na-anya gold na-ebugharị Samsung Fold na-ebugharị Samsung Fold na-eyigharị Gucci and the eva na-anya oke moto jee jụọ fa ndị na-eweta ego efisi ha na-agba. In fact ịbịa na ofisi ha wee jụọ okere ife ha ya emerụ iwe gwa ha nọ ka ha mere ya ifizi ha ụfọdụ n'ime ha ya jụụ kelee ebe ị nọ kedu ife ị na-eme na ebe ị nọ determine how they will come out to you. I'm telling you the truth. So ndị niile ahụ n'obodo oyibo asịghị Maazị Raidon, we know the white people are this. Ha ncha niile dọbachala ọgwụ ha na be nwa dibịa baa ya na-eweta ego eji egbu efi were echukwa ya. Jee nene Thanksgiving niile a na-abịa na nke Akwa ndị nwe ọgwụ aha abịa ọ ndị be ha na-abịa. Ụfọdụ n'ime ha nọ Turkey, ụfọdụ nọ Holland, ụfọdụ nọ Germany, ụfọdụ nọ America, ụfọdụ nọ UK. Adọbachala ha ọgwụ ha na-egote efi na-egote ebulu wee jee na-echukwa ha nọrọ ebe a na-agbalụ Gucci ya na ndọcha ahụ ejezo ụka ndọcha ọ na-agwa oke ite
Ndocho na agwa Igbo bụ isi atụ. Ndocho na-eje achụ aja na-emesegharị the whole street of America or the whole street of Ifa. You know that? So I don't know why this young man will not focus. In fact, me and you knows that Mathias improve go even in his dressing. Isi na ịma ho ema na atụ ụga. Isi na ịma ho, isi na ya atụ ụga. O enjoy ba na ego ụka. O soluna enjoy we ego ụka. So he will do everything possible to also draw members to himself. O jiri na ego chuwe ego. That is why he can now afford to come out and share 10,000 because no chọrọ ịkọrọ ha akụkọ ọfụsịrịma. And ọ na-amụ ụmụ eje atageti ụmụ nwaanyị ọdụ ya ka ọ na onwe ife ha na-eme ka o wee were 1 cups of rice, 2 cups of rice, 3 sachets of indomie, 5,000 and 10,000 were deceive ha were gosi ngwụ nwa ji ego ahụ ihe enye nna nekwa ife ọ na-eme that what he's doing is for humanity. It is a strategy. We know it is a strategy. Ụmụ ụmụ atageti fa ngwanya bụ ime nkwọ Nnewi. Nya bịa n'ime nkwọ Nnewi ọ bịa kwuru n'etiti ebe plaza ogbu awa nọrọ ebe a si be ndị nọ n'ime nkwọ ozi. Nya je eme market na ahụ. Nya je arịarịa. Nya je trade fair na ahụ. Kedu ife o ji eje atageti ụmụ nwaanyị na-ebugharị abacha, ụmụ nwaanyị na-akpagharị n'iro, ụmụ nwaanyị kpọwara azụ ọkpọ n'ime afịa. Nwaanyị o ji wee wụrụ afịa dịka ori agbọ eke nwafọ ka ọ na-ada ejebe ọfụhọ ime afịa. Ịghọtago? Ọ na-eje achụ ụmụ nwaanyị ahụ nwere ka ife si wee dụrụ ha in his own understanding without knowing that some of them are far more better than him. Because ụfọdụ n'ime ha nwechara ụmụ n'obodo oyibo nwere ego. Obere afịa ha na-azụ rewo ka ọ wee wụrụ na ha na-azụ ya ka afọ ebe ha na-apụrụ ọlịlị eje ekwugharị ọnụ. Yes, ụfọdụ ụmụ nwaanyị ihe na-afụ ka na-ele anụ na nkwọ. Ụfọdụ n'ime ha enwecha ụmụ nwere ego, but they can't stop going to that nkwọ. Ụmụ ha hapụ ha because they hapụ ha ka ọ na-akpuo ọdalarịrị. So ha hapụ ha wolu maka this woman mma this Evan Okolo na art film. Upon na that girl enwe n'ego lutu uno kpọrọ mmụọ ekpokpo still nwaanyị a ka kochijekwa na ya dakwa emekwa ife ahụ ọ na-eme nwa nwaanyị wee kpata ego ijekwuzi ode ndị ahụ ije gwa ha chọọlụ na anyị nwaanyị a ụmụ ya na-abụ ọ ya kwụsịgodoro ụgwọ akwụkwọ for now. Ife ahụ ọ na-eme ya weluzie na-eme na akpata nri na-enye ụmụazị a. There are people who are willing to make that woman a millionaire. Chọta na this woman mma eburugodo ụzọ nye nwaanyị ego ndị chọsiri inye ego ruo kwa ịmalụ na ya ego na akaụntụ na akwa elu na ya ego na akaụntụ ịchọghị ịkwere hapụ ọwụ na ịchọrọ inye. I know few people who has called me to say Ezugo chọọla anyị nwaanyị a, we want to bless this woman. The kind of courage mfu n'ime nwaanyị a o nwere nke ụsakpa n'ọsọ nwu ya o dị ha ka Mathias ji ashine ife ọ na-ashine. O nwere nke ụsakpa mfụrụ ozugbo nunu Mathias ejolo that woman ife 1.5 million kịta adaalụgo o nwere ebe i were na akaụntụ ka i nwere onye ya enye gị. The woman say yes by the grace of God. Ọ jụkwa ya ọzọ nke ụsakpa si ebe ọ nọ lachapụ ọsọ bịa o nwere onye o sokere 10,000. Ụdị ndị ahụ ka o ji agbaso afịa. Why is it that na ịbịa na chọọchị ya you cannot even see any person nwelu a reasonable handwork ọ na-alụ? Dirty people everywhere. Why is he looking for those people ụwa na-atụ n'ọnụ? Does it mean that na onwe ofe onye kwasịrị ike nwere ike ịkwado one day bịa na chọọchị esukere ana? Ndị niile anụ obodo oyibo asọpọtụ ya ha bịa Naijiria ha ekweje ụka ebe a kedu ife ifele na-emerụ ha? Ha chọọ ka agbata obi ha na ikwu na ibe ha fụ ha ebe a. I am asking you a question. I am asking you a question. Look at Machiavelli. Look at Machiavelli. Ụmụazị nwechara HK na-apụta ebe akụziri anyị maka omenala. Ụmụazị nwechara HK o doro anya nọ Yahoo ka ha na-apị. And they are proud. No nwekwara ụmụazị be anyị na-eme ihe ignorance. Ife ahụ ọ na-eme
o firu n'onwe ka ife si wee dụrụ ya na ọ na-eme ka o wee ịfụtụ n'ụdị ndị ahụ ma na onye a nwere mwute n'ife ọ na-eme mana ọkwa ifuru ndị a na-eme ihe na-eme all those things with pride n'elu Machiavelli bịara ịkụziri anyị what is right and what is wrong. Look at Mathias. The people on our target, those gullible people. Ụmụ okoke a ndị anọchi obodo oyibo wee na-enyezi $50 maka ha enye ego dị reasonable. Ha dubo trustworthy. Okunu dakpula na go and sleep which request ka send them. Go and sleep. Ka ebia kotu. Agwango na mpụta program mgbede ebia si nni aja. Anyị na ebe a for a serious business taa. Ụbọchị anyị chọrọ isi nni aja ya gbọbata anyị. Today is for serious business. We don't need you here. Be listening. No dia na-ege na-ede na comment section. Anyị na-afụ. Ishe na m bịara ebe isi nni aja n'abalị a. Ka ebia ebe a. Ka ebia matu. Ọkịfe bịara ebe ebia. Ndị na-asị don't bring him up and already agbago nya na ma ya kpogote. Agbago nya na ma ya kpogote. Jụọ onwe ya ajụjụ. Esepụta vidio chọọchị Mathias. O nwere ofu onye dị reasonable ị na-afụ suke n'ime chọọchị ya. Ịchọ ka nje St. Philip, ịchọ ka nje St. Mary sia ụbọchị ụka. Ka nje se elu ndị bịara ụka nọ dị. Ka Mathias fụ ndị ọ na-eje apịla ọnụ ndị na-esi na biznes a na-eme na nkwọ n'ime nkwọ ọgbọ afọ ebe ụmụ nwaanyị nọ mmanya ka na-akpa wepụta 1.2 or 1.3 million jegoro machin ha n'anya. Mmadụ one ejighara inwe machin ha n'anya na Nnewi. I'm asking you, mmadụ one dịka ọka mma. Just some few months ago o postuo video ebe ọ nọ na ọfịs ye efu no ofu gwongworo akọpụrụ shagoro mmadụ kwugoro ụgwọ onye ahụ chọsị ịnyara ya pụ nya ka o gosiri unu video ụbọchị a gwongworo 4 or 5 do ọ na-emezi ọkanga ọlụgori ọfịs ugobuzuo asịrị ngo Mathias nyere 10,000. Anyị nidiri that woman. Anyị chọrọ ime nwaanyị ahụ odogwu. Nwaanyị ahụ gwara Mathias okwu tọrọ m ụtọ. Imagine the boldness. The woman do bold. The woman do courage that woman do equal to 0. Enyi unu ego nalụ ọbago campaign. Ọbago iji ego na-akpagharị na-achọ ka a na-entice ndị mmadụ. Enyeghị ego n'ala ego na ọbago n'ife PDP, APC and apụga. Ọbago n'ife APC, PDP and apụga. O tikwada public show. Ọwụ na that woman kwo wee fall into trap ya. O werukwa nwaanyị ahụ kwụwa n'ihu Facebook. Ndị mmadụ atụwakwa ego. Kele ebe Mama Umuchu nọ. Mama Umuchu eji wee bịa na Facebook. Ọ na-target the vulnerable people. Yes, good. Why not another the money? For wasting her time. You don't want her to get that money for inconveniences. In my time with the woman, I can't do any bonnet. Or will you delay the woman? Though I am making it as an announcement. In fact, Jevesiano side the office here. Unueba, Amaro, my blue Bible, the Bible, and on a back. Or June, one and I go, no make a video, 20,000. Now I'm go to Napa. Now I don't wait. Eba loss. My nose ego moti Ijibia. My nose what? And we shall get back. If you know when you get time you spend the eba, my rate have 20,000 na shop. Uluko. So this is a new business in town. Iblu Bible mo he will sticker Lord choosing mo enegede gi hu etu. Mo we mo na akwa o ije yiri apron. Ebe na nke office esukela ana na ebe akwa obia jụọ gị sị na agụ bohu ọjụọ gị pastor ụkwanụ egwe ni je pastor ọjụ na ọya enyeru ọjụọ ekele oke ị na-eje ichi igwe na ọlọchuzi nke ị na-eje o mebe amasị niile ahụ ọ ya eme na kamera mewe amasị niile ahụ ọ ya ememecha
onye ga-ege na alụ ya nọ ngo nọ n'ụlọ. It is a business venture. Ọ na inwe ego transport ihe ejije bịa ka nye ka i wee jee ebe ọ maghị ife. Ndị ọ na-target wụ ndị a nwere ka ife si wee dụrụ fa. That is why church eji wee do filled with poor people and ndị okoko nọzi outside na finance ya na-enye ya ego. Because no na-ekwu ife fa na like. Ọ na-ekwu ife fa na like. Ife ọsọkwuru ugwu na-eme ebe ị nọ. Ife ọjọọ wụ ife ọjọọ. As far as ịma na ife ọjọọ nwere ụgwọ ọrụ ọjọọ na ezigbo ife nwere ezigbo ụgwọ ọrụ. Na ịma na good things nwere good reward and na bad things nwere bad reward. He is supposed he dey preach against the message of Christ. Yes. Even if na ịchọghị ije eluigwe, gee ya because you want to do the right thing. Even if na ịchọ, okay, ịchọzi ije eluigwe, hustle and build your own mansion here on earth. But with that words in the scripture, use the good teaching in that word to live a good life. Use it to try to shape your life. We are all not, in fact, I need an adolescent. But at least when you still have the human conscience that what you are doing is bad, there is opportunity of you changing tomorrow. If you want to become so notorious and so hardened like these guys who want to throw Bible away so that they can consolidate their evil ways, it will not happen. It will not happen. It's not case of Mamu Mushu. About case of Mamu Mushu. Even up to today, I haven't got any update about Mamu Mushu. I brag. The next time we show you this woman, the next time we show you this woman. What concern me? It's on Gata phone over there. It's on Gata phone America. It's on Gata phone na Tokyo. So, if I have a she call you change you for you go away native. System of dressing here change go. Have you not seen it? 1 year plus ago, on a yiko nyala. And I'm a quick over. Oche do no office here, men takase. Plywood to calculate benine. Today, on fashion. Today, on fashion. Okwachazi Akwa, Okwa nke bụ church, kwa ye no, onwe go designer na akwara ya akwa kan be pastor. Or align go nwe in the clique and behavior of the GOs in town. He has become a general overseer and he has shaping his life. Onwe go PA, nwe special assistant, nwe everything surround you nwe ana advice here na schedule program here on atwe. No arrive go. No arrive go. If you call also the video. If you go see where the world, this is what I do. Come and patronize us. We know. Jane ne video ni no name about eba how name business. Oh fugongolo akopro. Oh fugongolo akopro. Oh fugongolo akopro. Now we find a demetia and onye golu ya no rugo. Onye ha kwe na rugo we kopro we. Man obviously keta paint 4-5 at the same time. Run new office. Aluminium glass. Those office here. Open kwagale, ochen kwagale. Well idea gba video go see on here. Paralam the other day on our village go see ubeye. O go see bo since over how many years? Since over how many years o go see bo ube na Enugu state. Opoto bosi agosi ye even those on a man governor ye even those on a man governor he has started showing off now to people can them mad of I am go church on attack it here since or arrive go at that place so go be to see show onye go look ogbalo onye go look ogbalo Yes, you okoko enweghị okoko
Okuko enweghị ife ọma ghọwuru saa gị isi emegodi iwe ezigbo okpo etu a Pastor Jerry Eze nọ. Pastor Jerry Eze do sharp, nwoke do bright, nwoke attract go, nwoke afugo things, nwoke socialize go, nwoke engage go, nwoke karịrị egwu, nwoke karịrị choki. Owu ndị mmadụ ya asị, oh okay, mana no how nyekwana ka ọ ya wụọwụrụ onye agha ahụ wunye. Kedu ka ọ ya dụụ na ntị na-asị na Mathias ghọwuru na ihe dị n'aka nke ụsụ na young age ka ọ na-aka nke ụsụ na young age ka ọ na-aka nke ụsụ na-ekwe m nwebere ife ka ọ fọrọ apịachie m 40 years na-enye nwa ka nọ 20 something years elu bụ 26 years ka ọgụnụ na-ehe ka ọ na-aka nke ụsụ emekwana ntọ Mathias emekwana na vidio ahụ o kwuru ejie n'ọdụ 35 years ka nji wee ma na nji almost 4 years wee taa mụkụ na ebe a ka m na onwe nwaanyị na m ụtọrọ daga ya atọ mana ọ nọrọ nna na nwa okorobịa ka nka ọ nọrọ na nwa okorobịa ka nka ụsụ ọ nọrọ na nwa okorobịa ka nka ụsụ very archaic human being. Family planning adịghị na agenda onweghị anything meet this model. In fact of recent ka o bidoro nwebezie advisors from ntu o si eme kịta afọ no nwere advisors ịghọtago afọ no do gulu any wisdom ihe eme can do old. I don't need it. Any wisdom ihe eme can do old. I don't need it. Any wisdom ihe eme can do old. I don't need that wisdom, man. I don't need that wisdom. You know what I go? I don't need that wisdom. You know what I go? To konyo walu nu ye ego ko wo je na emelu business. Umu okoko. Ije yi ku ase go na ya block level, go na ya block class. Go do go na ele. Ebe ko po wala afia. Ebe ko po wala afia. No na emu no to ko eche ege we je negotiate with ofu community. Wole go nto konyo je me business ya na. Gono ko na ele kere ife o na ele. Kele ebe o gosida na ro no shop ebe o kpọwara afia. Ife ni na anyị na-anụ mkpọtụ since ewo. Gwongwolo apụta egosi ya ofu akọpụrụ goro akọpụrụ. Onye ya eburu ya nọrugo ebe aha si ngwa ụgbọ ndị ọma. Ọ dị recent one na-egosiri ọkwa ifuru 5 in fact akọpụrụ go for the day. In fact ahazi eme onye kwụta ụgwọ esiri ego ọkwụta wee kọpụrụ kịta ahụ a na-akọpụrụ si debe standby na-echezi ndị ya ebiego. Even ọkpọ for the first time ọ kpọrọ ego na-ele ofu. For the first time ọ kpọrọ ego na-ele ofu n'ime ihe. For the first time ka ọ kpọrọ afa nya obido n'ike uko ọchọgo ka ọjọọ enugo the good life that the GOs na-ebi kịta aka ọma na ndị that the GOs a na-ekwu oyoyo n'ime Chukwu. That life wifo na-achụ sinsi nyawa ife ofu Pastor Jerry Eze ha na ha nọ onye a ya emecha golu Prado golu Hilos na line si na ọmụ gwara ịchọ ịkụrụ ya. Onye a ya emecha golu Prado golu Toyota Hilos welu polisi tii n'ime ihe ọ ya eme ukolokolo n'anya. Ị ya apụtakwa ka ofeke na-edifend ya. Ị ya apụtakwa ka okoko na-edifend ya. Up to today mgbadabe ndị ọcha ka na-akwụ ụgwọ. Up to today emokosinsi ọsọfịa atịrị the masters emokosinsi eze ego ha lụrụ fesi emokosinsi alụgụ atụwalụ ndị ọcha akwụkwọ fọmatị a ka si ewetọkwa fọmatị ọzọ ndị ọcha ka na-akwụ ụgwọ wee ruo taa. Onye gwa ya na ngo nwa ahịa da akwụ ụgwọ. Onye gwa ya na ngo nwa ahịa da akwụ ụgwọ. Ọ bụrụ oriri ka eriri anyị si rie anyị ife nna m mụrụ m na asịrị na ụwa the only person chọrọ ka succeed even better than him wụ nne na nna ya ọkwa ịma. So ọ bụrụ na nna m na nne m uwe ji aka ha
Olumu Tinucha ebe because all her ebe and I believe in that they won't want to see me work in a place ebe my succeed. Don't you think that na ngawe make mistake or you which any blame I mana ngwa feeling sa hapu di mana apakonkom or bia go wuo imo ho ni wuo ifi wuo aburu ebe oji maka odinaka nweke raise ego ticket oji we je India bata change ozugbo gwa anyị na ojere obodo oyiwo wee fife ndocha na alube ha kere obodo oyiwo ebe ojere India please don't allow odinaka nweke to buy. May God bless you. I pray that your day will be good. If you have anything, contribute for odinaka nweke and God will bless you. Blah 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 blah. Ego. That was the first and last capital something do capital intensive atukota nudie no mera buze ezioku because atukota ezigbo ego na nke odinaka nweke a atukota ezigbo ego oweri eje India bata wee sizie aye na ojere obodo oyiwo onye obodo oyiwo ka o jere obodo oyiwo jere ifa ọkwa India ka o jelu ni India wo obodo oyiwo ana m ajụ ajụjụ ojecha abata sị unu oluo na ụbọchị onye ejezi America anyị niile agbafelu ụbọchị onye anọkata were ọkpa lituo na Heathrow Airport ekete ekwupụ ike ya gbaizi Facebook ya anụzi ife mkpọtụ ebe niile biko say tem to that different on nye ministry worldwide obose yes that different on nye ministry worldwide obose say tem for him scholarship for Maznabwa and still counting with mama with something for that woman the kind of courage him for that woman no the woman kpọrọ akpọ amụọ chọọchị ọ na-eje ebe ahụ ọ na-eje amụọ chọọchị ọ na-eje ife ahụ ọnwụ na desert ka ọ na-eje and ụmụ ụma let's say na nwaanyị ahụ desert ka ọ na-eje ebe ha na-eje ekpe ekpere kedu ife bụ moto abịa ịchọ n'ile a ọ na-eje ka ọma na onwe kọmuniti chọrọ ile ana onye omenala na-ele ana ọ na-eje ka ọma na onwe kọmuniti chọrọ ile ana onye omenala na-ele ana ifeda na onye omenala nwe ezigbote onye omenala mụ ife omenala mụ ife wu ife dị n'ana na ana Igbo na-azụ afịa ana kpọrọ m onye ọwụ kpọrọ m onye ịma na ezigbote onye omenala mụ ife dị n'ana na-ele ana a na-asị ụlọ ọwụ onye omenala ọmụ ife dị n'ana ana niile ahụ ọ na-ego ele ọmụ ife dị n'ana ọmụ ife ji wee tọ nta ana niile ahụ ọ na-ego ele ana aghọwo unu were unu na-ebuild business empire 42,000 USD was contributed you see olu ebe a were je excursion wee bata were je excursion wee batazie egwe anyị na ojere obodo oyiwo jecha obodo oyiwo bata wee fe ife ndị ọcha na-eme amanne India obe ndị ọcha amadụ na India obe ndị ọcha ọkwa ọfụ a ka mma na India obe ndị ọcha biko bitter truth and sweet testimonies bracket official go and follow that different on your ministry worldwide ka the ministry now got to the permanent site under na agwụ ndị agwụrụ ka agbarụ nwoke nọ na-emelu business ya na-build business empire in order na akpọ kwirikwiri because you think he is leading you to that place where especially ụmụ nwaanyị achọrọ ịda agba akwụna with license ngụnwa nwoke ịchọrọ ide zuo ohi with license anyị na-adị emekwa ife ọjọọ
mana ya eme with the license because na ayi ma no if ọjọọ. Yes, our Christian faith, our Christian belief meluka imanu ni ife ọjọọ. Now you want to run away from that constant reminding you that there is judgment at the end, so you want to be free to do whatever thing you want to do. You want to do away with that message that is telling you that no one will ever neje ka ebudo. Obru need this man is more like na mmadu na short every means ka agwe na ewopu gife na egbu na moto. Ema na nya moto carelessly is either na ogburu or na ekujisiro onwe wa or ni debere onwe na condition. Yawo ino na condition ahụ ị ka asị na ụkwụ na ịma na ihe ego moto were ọkpa na-aga. So always you a careless driver. Inu ebe ọ na-aka akụkọ mba na Mercedes ahụ egbu mmadụ, na Mercedes ahụ atọ mbụ, na Mercedes ahụ emefa ọ na-atọ because na ịma na iwu a careless driver and the constant people constantly reminding you nwoke n'ihi egbukwa onwe one day you don't like it, so ị na-achọzi ndị ya agwaghị na Mercedes na ọkụ na airbag ya na-amasa kuru ekuru. So if I can hear that, you can now. Why in the actual sense? Even after you know, but it should people here that massage your ego. Can I go and the handle? Can speed going to talk in about? Man, na speed in about the normal now. And then even na speed in about. No one age amumutana. A bag you see to a kulu. No one boy Mercedes formatic in accident to Efa ọ ifo yiri onwa ha na-ekwu na ya anwụ ka ịchọghọzi ka a na-agwago ka i wee na-enye ọkụ na-afa ya na-anya careless driving without any caution. I've just given you an instance. Ụfọdụ n'ime ha wụrụ ndị eze nwanyị, ụfọdụ wụrụ ndị nwa dibịa, ụfọdụ ka wụrụ ndị potential nwa dibịa. Ha amarachago na ha ya alụ dibịa. Ịghọtago? So ha ebido na kịta asụwa ọfịa ụka ụzọ dụrụ obosala ka ha wepụsịa obstacles before ruo ebe ha ya apụta wee chọọ onwe ha. We know all this. If not, isi na like a miracle ije ụka sukere ana n'ụlọ ụka ma elu chi ga-ekpere na yes ya kpọọ takọl apụna na onwe onye ya amaghị ụdọ wee kpọpụ. In fact, ilu asịsị kwụrụ ọtọ ịchọghị ịkwọtọ sukere ana onwe onye ya bịa sị na iwelele onwe ya kwọtọ ife nna gwa iwu ife n'idere ịma ife niile a nna agwa gị ịma he ọtọ nna ha agwa gị kịta ilukwa na chọọchị kpere na onwe gị ekpere na ozi ọma ahụ ife na-agba gị agba na ntị anyị ma chọọchị ka a na-agwa gị gakwasị n'iko ga-ezuzu n'ohi ga-agbasị na ama ụgha. In fact, the age I know nekita age agwagongu a typical example of what I am telling you is mgbe ka nocha parents ya ka nocha ai na parents ya ka bishamba e ade eme ife joro njo parents ga na amago ị na-eme isi ike na aba. You don't want any form of control over you. You don't want any form of direction. You don't want every form of checks and balances in your behaviors. You wish your parents can just allow you to live your life the way you want to live it. It's not that emaho ni fefa na agwaro weziokwu. Ụfọdụ epuo jeme sontere ma na ojoro njọ. Ebata hana ana agwaro aya na ebisi baka. Ịmakwa ife ahụ ije me. Mmalụ na ọdụ mma. But if I mere iji wee wụrụ mmadụ, iji wee show freedom away from any form of interference. Ihe merili ị na-esi ọnwụ mana imechakwa ihe agba na ha na-edugo ezigbo odudu. Fụkwara ife ha na-agwa sisi nwa anwa akụdo unu na elahụ ebe ijeru ịmachakwa na ife ha na-agwa gị na-esigbo ife. Ọkwa kịta nchọ kịta etewala m ọka nlu ọka nkwụgwọ họteelụ ahụ
nchonjewala Owerri nru ebe a nkwụgwọ hotel ahụ nchonjewala Abuja mana mmeje mụ nọ n'ụlọ ịfụ nkịta anọ ka ma na onwe ife njere ime ịfụ n'Owerri nguzi iji aka na-eregule onwe ozi onye na-ebe ahụ na-achụzi oge iyi amala eluo na iwe malụ oge ahụ ya hụ asị sisi akụdo na ire esi ọnwụ kịta ịnọrịrị ebe ọ na-akụtara ngụ ya eji ọnụ ụgwọ mmadụ aha ma nọ n'ire ọkụ ọfọ aha ma nọkwa n'ire ọkụ ọfọ ife ọ na agbọghọ na mụ na ya na-aka ọ gafe ha afọ gụpụ m olesizikwuo anyị ma mana mgbe ahụ ndị parents gụ na-akụziri gị ife niile a na-akụ anyị it is normal n'ihi eme isi ike ahụ ka ụfọdụ ụmụnne anyị na-eme kịta it's not na fa marọ Bible sị ya akwa na iko ịkwa iko wee ezigbo ife omenala ọ sọpọtụrụ ịkwa iko ọ sị ya gbara ama ụgha megide mmadụ ibe gị Bible ịgba ama ụgha ọ wee ezigbo ife ka ọwụ jee nene ife niile Ten Commandments gbarụ emena in fact jee nene all the do's and don'ts do na Bible gwa m nke wee ajụ ife n'ime gwa m ezigbo ife Bible gwara emena gwa m ajụ ife Bible gwara mee the Bible that preaches forgiveness. Without that preaching of forgiveness, ishe no nwere onye ka ya afọ n'ụwa ngụ nwa na-edebe ahụ na-edo perfect all because of this singular preaching of forgiveness kpatara a lot of people ji na-eghe anya na ụfọdụ ife na-eme na-eghe alụghị anya onwere onye dị mma n'iru. We are tolerating each other using our knowledge and love of God we na-coexist. Ifuzie ebe nsi ahụ pịago na siri ifuzie agbasa na-ese. But I am telling you na that word ka so n'ife ka melu niile mechasịcha mmadụ ife niile ihe mee n'ụwa esi sorry I forgive you mana ịma it's not as if na ịmara ife a na-ekwu. It's not as if na ịmara ife a na-ekwu. Owulu na this woman no na this thing inbox me or je welu number m do na Facebook page ya welu that number there ba kpọọ m na phone sim ezugo na mụ ma this woman na ebe obi na ekiyesi fụ nwanyị a hapụzi ife ndị ọzọ ka anyị kpọta the woman tie ya ekwe Mathias fụ n'ọzọ nye ya ego narị ya ego ndị n'obodo oyibo na-enye narị ya your own share. Enugwu ife na gwa Mathias fụ n'ụzọ anywhere ọ gba ego na kamera na ọ na-eme edo popular o mekwa etu o si wee me nwaanyị akịta anyị mara onye ọwụ kekere ife nwere ihe egwu o sikwa etu ahụ o mekwa ya amara onye iwu o si etu ahụ o mekwa anyị amara onye iwu ọkwa ifugo si wee pụta nwaanyị akịta n'ihu screen anyị mara ya ụmụ ya na-abụ ewin na scholarship by that act of nuisance o exhibited. Yeah? Somebody who has been doing every single thing or condemn crusade ndị ụka na-eme omego crusade bịa ya ka ịkwụ ọzọ na December ọ condemn offering ọ na-ana offering were tata ọ condemn ide emepe branches against ide emepe factories branches yo mepegolu within the space of 1 year I carry go 20 without members minister without portfolio ọ na-emepe branches ọ na-akata omepe branches na Emeka Palo na ụmụ Ezike ọ na-akata omepe branches na Kishinu Eze Nwaka na Ishida ọ na-akata omepe branch na Bia Palo Emeka Omemgbe Oji na arọ ndị izu ọgụ ana Ishokorori branch I declare it open every 2 days ka every 3 days ka eji announce anyị new branches.
owu no choro zika nde niile ahụ na-efolo na Facebook page ya eche na agwala anyị there is really no need putting up a place of worship. He told us what is the essence of opening place of worship. Can I have a church now? Can I a church? Or do limited to only Christians? What is the essence of opening places of worship rather than opening places of production? If I were teaching you, are you getting me? Let us understand each other very well now. Also, like, instead of opening a place of worship, you should go and open a place of production so that you can employ people. That has always been his message. Or go or catalo or you that picture one decking office honor and the ojo ye all ego no fugongbolo no ne ki we wike 1.5 for out there ba we male go no or if oji we all price here o mepole before throughout all the time only me advert o mepo advert go sell. But recently he started showing you cars, he started showing you gongboros, he started showing you his village house. Very soon he will show you his simple house. If OJ go sing if now, why not yesterday? We were expecting you to show us these things 3-4 years ago. Ibido babaye ne wagaba ne paga richa. Yet majority of all those things in Lagos, they are new structures. All of them are new structures. Onwonke wu no chie n'ime ha. Onwonke wu no rugoro 7 years n'ime ha. Onwero. Onye awo wulu ka agbal. Anon na broadcast. Obosi ekwuru na osino na 2016. Osino na 2019. Otoko 2019. Somebody should remind me. Mgbe o sere ọ na-eje Kotonu ije go his first car. It should be either 2017, 2018 or 2019. Because he know na-eje Kotonu ije go his first car. As onye nọ na mkpọ azụ afịa. For ndị a na-ekwu Mathias enweghị ego sinsi ife iwu okpo iwe ezigbote okoko ịnidiri ka ewolu carburetor cleaner wee gbacha ụbụrụ ka ụbụrụ tụkwa mụrụmụrụ ọzọ asụkwa mụ na-ata na-atụkọnye ego tụkọnyewa na ego hapụkwa na anyị ka anyị tụkọnye okwu ebe anyị na-atụkọnyọ etu ahụ isi atụkọnyọ na-ekpo ihe onye chọrọ ikpo hapụkwa anyị ka anyị na-atụkwachịrịkwa na-achị ndị anyị chọrọ iche. Ịghọtago? A place of worship elugo one emepego na Abuja, emepego na Lagos, emepego Igbo aka ịtọ na Enugu, emepego na Aba, emepego na Port Harcourt, emepego na Onitsha, emepego na about 2, 3 or 4 African countries. Emepegido na branches within a short time. Emepego more than 30 branches. Iwe okpo ọwụrụ na ka na-emepụta isukele ana kpoghepu ụbụrụ okoko na-egife Mathias na-ekwu ntị ife iwu confirm okpo ịda achịkọ ụbụrụ ga aha agacha ọfụma ụbụrụ ga na-aga etu a ọwụ na ụbụrụ ga aha aga etu a ịya ada achịkọ etu a ka ụbụrụ gosi aga onwe ife na-aghọta ife enu o ji wee gbaba ndị ụka mgba obidogo mebe ife ncha a na-enye onyinye o justify ife eji enye onyinye o mepego churches church o justify ife o ji mepe o mepego branches o justify ife o ji wee mepe o mego crusade o justify ife o ji wee mee crusade o jege evangelism ọ na-eji evangelism o justify lego ife o ji eji evangelism ogogo akwa lee akwa n'ụlọ ụka akwa o nwere onye amaghị mgbe o lele ọgọdọ o lee n'ọgọdọ n'ụlọ ụka ya tie egwu lee mepe seminary school online iwu okpo mepe seminary school online
omenala seminary ahụ o mepere kedu ndị ọ chọrọ ide trenu na ndị ụkọchukwu dụka ya na ụdị omenala ọ ya plant na all those branches ọ na-emepe very soon ngụnwa dị in charge of branch dị na Abuja anyị edimotu wolu ụkọchukwu ọzụrụ azụ ọ ya ada akwụ ụgwọ tie ebe a the main business wee bido ihe amakwana ị na-alọ nlọ ihe ama ana m ajụghị online seminar kedu ndị ọ chọrọ ịda asụ ebe a online seminary school o mepere kedu ndị ọ chọrọ ịda asụ ebe a o nwere ife ọma na omenala ọ chọrọ ịkụziri ndị a o nwere ife ọma ọmatụ mgbe na omenala ọ chọrọ ịkụziri ndị a he want to raise people of like mind like him so that he can plant them successfully in all those numerous branches ọ na-emepe ndị ya nọ directly under his control. Brother Adam afọ ihu iya apụ send the request again. Achọrọ m ifu ihu anya send the request again. Jụọ onwe ya ajụjụ a wuli ile ugwu eze ọnụ nọ mmadụ ka ewu chee uche ka mmadụ. Tell me one single thing ọ na-eme today church si ada eme si no mepere ụlọ ọgwụ yo seno o mepere ụlọ ọgwụ o je rent flat kpokọrọ in fact some of the equipment o tiri ebe ahụ for domestic use for domestic use ife a na-etigasị n'ụmụ klinik nya klinik ahụ nnukwu klinik ọ bụ ife dịka nke nọọsụ anyị ọ nke Dr. Life ọ ndị ya ewere ife a debe na kanta na shop ha okpukọ ibe a just to keep playing on your senses njezie gosigo what a project look like mmadụ abịa isi m aka ya run a special program about my journey to Agreed. But the Monday Haman chọrọ ịkụ na nke ahụ chọọ m ime isi ewuti nke a ịghọtago aka ihe I run a special program about that my movement to Agreed. Because Monday Haman may roll out na nke ahụ isi na acha molomolo and they deceive one Mathias so many quarter of ifo kwuru ọra ndị Igbo mere gụnụ ka ọ na-eme karịcha special onye ndọka ya no treat afro m ebe ọ na-agwa the woman treat asọgo m over 6,000 people ndụ Mathias wepụtara m mmadụ 1,000 ọsọrọ ndụ nye wepụtara m mmadụ 1,000 ọsọrọ ndụ ka mụnwa ya deposit 1 million into omenala bụzi eziokwu account place transaction receipt na Facebook etu ndị mmadụ afọ ya gosi m mmadụ 1,000 ka o si ada akpọ over 6,000 arrange numbers ukwu asị etu mkpụrụ eziokwu na-arịgharị adụghị n'ọnụ ị na-azụ over 6,000 people ndụ kelee ebe mmadụ 6,000 ahụ ebee ka ị nọsọ ha ndụ na site iru ka ọ n'Enugu steeti be a na-ekwukwo onye emeghe ejike moment of truth pụta sị Mathias azago over 6,000 people ndụ Edu-wise na na-agbanahụ religion and culture nwa onye ọchị nọ be a akpa ego amamife the same amamife ahụ iji wee hapụ be nna nna ha wee gbajebe onye ọcha eruzie ebe onye ọcha weruzie amamife ọzọ wee marụ na omenala nwa onye ọcha awụ do misleading yet ịkụrụ pa be ha ịbata obodo anọ ya n'ụzọ 3 weeks ịlachapụkwa ọsọ every day you know that na Germany epeghị nọ na ọrụgodo na ịkwụsị ịrụ ọrụ taa na agụ ahịa go na onweghị ụdị treatment nwere ike ịrịa ahụ n'ụwa epeghị ego be nna gị ọkwa na your ancestral land ka ị na-agwa m ife a na your ancestral hope onye ọcha ahụ karụ mara ife wee planụ be ha detu a emekwana ndị ọcha dị na ị na-ekwu na ndị ọcha dịrị baịbụl decha baịbụl bupụta anyị emekwana ndị ọcha dị elu na imewe ife ọma mechi ọma n'ụwa nwụọ n'obe ha wee n'igwe ahụ ya abịa emekwana
It's supposed to be because your own idea of anyway who better can be. You keep coming on Facebook every day to come and tell us how fine their place is, how working their system is, how everything, and we can see it. Now some of you may foundation ever is because of ego, is beha, change hard currency, but not ever a well on docha a roof over your head. On docha for doom school. And you know that what I'm saying is true. So that wonderful life you can come on Facebook and brag about. The only thing how would I disagree with religion? The same amamife ga akiji we abandon oba ya na bo onyosha every day Mathias say that ije bo onyosha way of your ancestors are iji in asia ka ishi bia back to ugboro ne ki eji ha we mo la ya to ekugo nu ugboro ne even choro ida no Mathias wo ije agulusi ije onisha ije nnewu mana ya nu no ya na onwe onye ọcha ije ebe onye ọcha o to webe onye ọcha to webe onye ọcha to webe onye ọcha to shabe onye ọcha osizie na nwe onye ọcha bịazie wori anyị kedu ka onye ọcha si wee wowu bumbura ahụ na akọpụrụ nwe onye ọcha merụ na nwere aka ọlụ a are you aware ụlọ ahụ na-egosi anyị all the amenities iji abra ka egosi anyị 330 na Highlander ya ahụ na-agba nwa onye ọcha melu na anya na-agba AC na mechie ọnụ iso bịa skere na ka ngwa ife ka ị mara ife. Hello. You got to go. Obia, Utowebe Munyocha. Look at Mama Zidibia. Very ignorant people. Every single system, software, and everything. Each you make a research of that jargon in a Facebook or a current man. Everything do good to know what. In fact, in the original owners of this world. No. For you to make a research on all those jargon in Akwa, you must have to use the technology but you are wiser than Wonyocha. Yeah? The highest people on our phone do Monday go to start time. Monday equipped through your studio room. If any now Wonyocha. Case we will not allow if any that. When you get some laptop ko no poto. Poli onya wo ru ka agbalo. Nkunwa na eke hante ifi wuwo okpo. Patetare ya piam. Okpu nkewu ogene. Any dri wo to ogene se to apo ihe na nte. Channel oyenu. Ko ya wo bala na mo receive signal ifi wuwo okpo. Ifi wuwo okpo. Okpo kewu. If you suppose reach Amala Yato, Ebia Daziane, Ebia Gugu, Ebia Nugugu, Ebia Lewi. That is where you are calling our attention back to. Every day. Wonyocha, Mathias name a video. Oya Wonyocha, more than 100. Now, everything Oya Bagwa Makabem Wonyocha, where's the beef? The only place Oya change. Message now, Ocho ha, call over zero aka from side the buy. Go nataba. Mwonyocha, I would see a deceiver. Mwonyocha, I would see onyayo. Mwonyocha, I would only be a wound people.
napụ ndị Igbo ife ha supposed ewu gwongworo ahụ ị na-akọpụrụ ọwụ nna Okonkwo ọwụ ha originated that manufacture or discover that gwongworo a nyere gị aka ọrụ ihe eje kpọwa ụzụ ihe eje kọwa ede ma ọ kọwa ji ihe eje kọwa akpụ ana m ajụ gị ajụjụ ihe eje tụwa mgba a na-awụ ọgọdọ were atụ ajụjụ ka m na-ajụ sanya gwongworo ahụ nyere gị aka ọrụ today iji eri nri were na-aba kịta onye go ana ihe power of attorney mee survey plan o wee dị authentic kelee ebe isi wee mụta all those things ọwụ nna gị Okonkwo ka ọwụ nna ya Emeka ọwụ nya kụziri ihe onye ahụ wuru ka agbalụ ụfọdụ n'ime unu n'obodo oyibo ụbụrụ unu wuo ụfọdụ n'ime unu n'obodo oyibo ụbụrụ unu eji ụbụrụ unu wee gwa aja ife unu wuwu foreign ofeke sịnụ na ọmụ na-agwa unu ọkụ ịma ndị niile na obodo oyibo na-asọpọtụ Mathias ife unu wuwu imported foreign ofeke ka unu wu ofeke going and ofeke will come back ofeke na-enu ofeke na-ana ịpụta ifuti mkpa mmadụ ba plane hia chi obodo oyibo ọnụ na Facebook everyday bịa na Facebook na-enyegharị mkpọtụ mana ndụ ị na-eme vidio ịya onye ọcha afọ ọjọọ times 100 but onye ọcha na-akwụghị bil iji wee na-enyegharị mkpọtụ anyị na-enye today. Are you not aware? The land of your fathers failed you. Their land favored you. Na ịpụta na Facebook atahom traditional nwoke dị ji wee explode the other day. Who in his right senses will not see Allah n'isi Mathias? Who will not see that Allah? To see that more than 90% of things that made your life more easier today is made possible by the Oyibo man. But you will sit down every day to tell us how much Oyibo man came to deceive you, how much Oyibo man came. No, Ndosha before so you wait to go Highlander here now, but you even took a risk. I can't take it. You even took a risk. You took a risk. Somebody who can never live by his words. Somebody who can never live by his words. In his words, also, Nije gota message bia. Senya gosiru ye. Na ya gosiri ye. Na show ife n'anya. Those are his words. No ya aka gosiri ye innocent. Nije gota innocent motors. No ya gosiri ye. Ụmụ Mercedes a gwongworo ọ na-akọpụrụ. Mercedes ọwa afọ onye nnọkwa. Ọwa afọ ka Mercedes ọwa afọ onye ọzọ bụrụ. Mana ego lucha ya ọnọrọ ebe a elu ha ekpere gozie elu ha ya ngụnwa obodo onye obodo oyibo iwudo ofeke enwekwa ife. Ana m ajụ ajụjụ. I want to come out the way you people will understand me this evening. Iwe nije go Mercedes baba, nije go Mercedes, je go Volvo, je go Toyota bata, senya gosielu ye. No ya fe ko nya wori fe ko olisi. Ma no wori moto no sin ki je go. No ya gosi ye. Ma no na gosi nde bia gori e gbongbola Mercedes o na couple. And he has just announced the unveiling of his car shop. Na car shop wa. Oh, moto emenike lolo, moto mgbafọ, moto mgbeke, moto mgbankwọ, moto adeke lolo, kwa ya dị n'ebe a. Ohosi exotic cars, Toyota Venza, Highlander, ohosi ha kwa ya dị n'ebe. Onye ahụ uru ka agbalụ. Build one ye, and that guy do very wicked and heartless. Oge unu build challenge ye, he will still come back to you people. Today's date is what? Okay for that video. May God bless you as you pray. My own is to be praying for you. I can circulate videos on one anyagare.
no no organize show onwe oga ịbịa na page nke ịkọ ya ọnụ Chineke akpọ ọkụ was ndị be anyị na like imebi ife abiodosagolo. What are you doing? What are you doing to make sure that Nani Igbo to great? Tell me one impact. Tell me one positive impact of you as Onyobodo to make sure that Nani Igbo to great. Nothing. No go on and on Facebook na kogacha kan dey buwarisi. Nothing. Yeah? Nothing. Even what nwa igu na ebini uno wo nyocha umu ga mo da su Igbo. Umu na ata jama ata. Umu na ata ogbo kerive ha na so Dr. Doshko kerive na other language ya. Umu na ata ya ata. Fodo ni mu no umu na ata Portuguese ata. Ha su Igbo. You, in fact, in your own domestic responsibilities, you failed to even uphold that message in a preach by failing your children into taking them to their father's root by teaching them the language of your fathers. You failed in that aspect. You want to come and start talking with me? So I know the etymology of the conglomerology of the epitology. It always see like naked jargons filled with nothing. Ege gun that guy after me born a one them madomaka iyeri oba. Yeah? Iyeri oba. I was sitting in a bed. Yeah? Chefuzie na-enwere okwu welu chefuzie na-enwere kerife na-akpọ idiomatic expressions chefuzie na-enwere some of those things that in that part of Afa ha na-etuchukwu that people are referring to that calabash ya within enu mmiri ọ na-float without eri n'onye ka ha ji asị na Chineke wiri eri ọba mwe juzie wee sị ndị ha na-akpọ odogwu nwoke ọmụmụ odogwu ka ha wụ mmụmụ odogwu ndị ha na-etu ijele Africa ọmụmụ ijele ka ọwụ knowing that Ijele is mmụmụ ya wụpụta n'obodo Eberuchi. They are using that as an expression to tell you the kind of a man you are seeing. Anyị nwere kpakpando Nnewi, kpakpando star, Dr. B.U.C. Agazu, may his soul rest in peace. If any no London or star enough or star enough or Toro na moto or star Nnewi hotel and suit. They are using that expression of etuaho kpakpando si amuke na etu aka B.U.C. Agazu si amuke lebende mmadụ by maybe character or if you representative or so many things. These people who eat him pachapo, you don't want to know. Apotara Facebook. If umiti, using their Google is a problem. Using their Google. Use your Safari. People iPhone. Blue iPhone 14 Pro Max. Blue iPhone 15 Pro Max. You may pay that Safari on a phone for one day. In a go phone operating. You blue iPhone 15 Pro Max. When you take no Phantom S, I'm not confused. Nyaka browse new phone and that is where I am going. No any use to take no. How to search for informations. Go one use number phone. You will just or be confused. You was so ye. Oh, because of this you are. Honorable Patrick from Edo State, she went to Chester House of Rep and achieved nothing. All the public address on the constituency, they end up understanding nothing for a period of 4 years. They voted him out like a piece of trash. He's not communicating to them. They can neither hear what he's saying or we cover inefficiencies.
That is what we see today. Only fail in his responsibilities. Also, and that is why in that just shallow but we barakabata or different after that. Non de leba you jeans carry see on the guy you wait but you about ha we cover failure. How are you? I'm okay. I'm okay. I'm okay. I mean, what's happening? What's happening? You need to understand me, man. That's what I'm talking about. And that's who you work just to cover their failure. Again, Namo, he heard. He will lose him, mother. He heard, didn't he? Game as he did. Much of that those guys are actually not saying anything. If you pay attention to them, they are not saying anything. In fact, Mathias is not making any sense. When you call with that you need, I'm telling people to go to hospital. If any on a teaching hospital, if any on a teaching hospital, Bagariana hospitals need. In fact, when you go hospital, when you go. Bagariana hospitals need Jena teaching hospital. Jenny Yenu. Jena teaching hospital Newi. Jena Mark. Jena UNTH. Jena Federal Medical Center Kogono. Bagariana private hospitals need Mwelu Irueba. Filled with people that doesn't even listen to Mathias, that don't even know that somebody like Mathias exists. Iwulo sena Mathias na gwande bai chewu na ogu ọ na-agwụ mazi a na-agwụ onye ihi nyapụ n'anwụ. Ana m ajụ ajụjụ, a na-agwụ onye ihi nyapụ n'anwụ. Wee jụọ ndị niile nọ na Dasan hospital akwụ udo jee na Life hospital, jee na hospitals niile nwelu na ala Igbo. Nya gwakwuru some best autos ya mepe hospital, nya gwara nwa Valogo ya mepe hospital, nya gwa Life, nya gwa Zenith hospital, nya gwara all the Udechukwu, nya gwara ha ncha niile, nya gwara Okechidoruo, Uduma Nnewi, nya lụọ liver and kidney center na Nnewi, nya gwara ha ncha, nya bubatalụ teaching hospital na Nnewi, nya budali na permanent site, nya mepe university teaching hospital. I'm asking you, ụfọdụ n'ime unu amaghị ife sị na ọ na-akụziri anyị reality wukwu onwe ebe ahụ. Asịrị ngụ reality wukwu onwe ebe ahụ. Weta ego na nchọrọ ije hospital visit, Mr. Reality, bring money. In fact, don't give me money. Nruo na teaching hospital eme video, pick a patient there and pay their hospital bills. Ka unu mụ ife. Ndị mmadụ amaghị ife. I forget here that what you people are actually making reference to are not really that hospital, but that spiritual aspect of religion. That is what they are after, to neutralize with the message of hospital this, hospital that. When we know that Lord choosing, well, hospital, now Lord choosing na Lagos. Tell me a church in Nigeria, a clinic, pharmacy, with a qualified doctor not there. Even na Ngobala, and will ebe age something like this, where a group of Zion doctors are there attending to people, because knowing the kind of crowd they are there, they know that now some issues that will come up. Tell me, Kerundo na kuziri. Kerundo na kuziri. Anglican church, and health facility in any of their distance. Odo eba, odo na cathedral, odo ebe ozo. Kerundo na kuziri.
or redeem a hospital. Yeah? Thank you, Josie Gallo. Medicine. In fact, majorly, a lot of parents shall come how doctors. Doctors. Does it mean that no Mathias Ekperima Ejiofor medicine? Or Mathias Melu if you go medicine na universities today? I'm asking you. Because let me assume that no Namaro. I want to talk to you people now as in Namaro. Mathias na go to Juno. Onye ko na gwanya Juno. Nya the teaching hospital olo confident on no. Does he even really need to open that flat to run his personal business? He think we don't know. But since people are sitting, made good. Thank God on our sound a note of warning. It is a clause at the very first beginning. So it's a malo, it's a malo, no, naturally, and Yakubo. No, naturally, and Yakubo. Yet the teaching hospital, Oje emergency ward, Oje pediatric section. Yapagadia, often they need help. They are there. He doesn't really need to open that amateur place. All in the name of hospital. And when people need that money in a teaching hospital or UNTH, often they need that money there. He should give it to them and help them. Ono maruche eziokwu na na-ezo ezo ona akuzira reality. Italino exit this program. Ibatakwazi again. Then he send the guy a request. Yeah? No, Kelogu Keda. Pharmacy shop scattered everywhere. Pharmacy shop, Jenny teaching hospital. Pharmacy shop. If I walk, Mathias Ekperima Ejiofor. Nya gwanje gologwa. Nya prescribe gologwa. Nya deri into esi anwe. I'm asking you. Neye ogwu ni na aka de eba. Neye Mathias wonya gwa mu je gorie. Nya prescribe ro nya. Na hospital ya kan je gorie. Ya? Onu na deceive won. Onu na deceive won. Ije na pharmacy shop do cha na teaching hospital. Iru eba hi nwere ike wuru number 4. Jena Waves. Jena Immaculate Heart. Jena Labra. If you need now, Mathias wonya agbalufa. Yeah. During the time of COVID-19, Mathias wonya melu lockdown na the whole Nigeria. Then the mother happens in na ha ebute coronavirus. Mathias Marian. In fact, on our work with Federal Ministry of Health. The onye ahụ uru ka agbalụ ọpụta onye nyegharị mkpọtụ ị na-eje agwa ndị ka ahụ mma ha ji echi ife ha ya alụ ha wastes na time n'ibe ha do productive. One man wee si obodo iwo wee kpọọ na program ya wee sie need against evangelism ndị chọọchị na-eje wee sị no time ha ya eji wee do productive ha eworie na-akwụgharị n'ilo n'ibidokwa evangelism ahụ ka eluzi ọnọpụrụ ndị mmadụ na-emekwa biznes na-alụ ọrụ na-esoghị eje data evangelism o wee gwuo onye ahụ na nke ya ewu voluntary na aha afọsụ ya afọsụ na-ịchọ ivolunteer onwe usoro jee na ha na-ama ya asọ ọkwa agwa n'aka mma na-eke tụọ ya onye na-eche onwe ya akwụkwọ onye onwe pass mark a na-eji egbe na mma. In fact, ịjụ na ihe eje evangelism na church ije nga for 10 years ụfọdụ amaghị ife onye ahụ uru ka agba o chefukwa na evangelism ndị church si na-eje nkwa voluntary and the nursery ha sị ya na ụfọdụ ndị ahụ na-ese eje datin mgbechara shop na nwere ike ọwụ na ụmụ bọyị ha nọ n'afịa
mana ndị na-eso ndị ụka eje nke ha the jobless. Ọgụ religion ka a na-anụ, competition ka a na-eme, nkụpụ nke ma akwụrụ sọmụweze ya akwụtọ n'ụwa nyawu ife a na-eme. Ịghọta hair like that afaghị ụsọrị. Ịghọta hair like that afaghị ụsọrị. Shọọlụ nụ this woman ka itie ya mmọnwụ ka ha gwụta na ọ na-eme. Shọọlụ this woman ka itie ya mmọnwụ ka fakweta na ọ na-eme. Yes, ka fakweta na ọ na-eme. Ọ na-amaghị ndị mmadụ cups of rice. That the same that Ifrem Ononya pụtara the other day na church ya kee over 200 bags of rice. Etu aka ndị pastors si eke ihe everywhere na-eke ma cash dị n'elu na-ebidoro ndị mmadụ ahụ ọrụ na-eti ndị mmadụ n'ọrụ na-alụ factories ọ na-preach. Ministers of God are building factories, employing people. He is busy opening branches. They are far ahead of him. He is supposed to be learning from them. They have set the record straight. They have passed through this and they have succeeded. You should be learning from them. Akoznaka onye buwarisi. Mgbalu Seraphic Hospital. Mgbalu Seraphic Hospital. Emani yemecha mweta 500,000 mwego. Mgbalu Seraphic Hospital. Do you know? You don't know. You don't know. Do you even know the level of doctors that are working in that hospital? Do you know? You don't know. Manine wujerendoka. Employing people. Can you employ half of people? Fadede near employment. Fadede is a reverend father. For at the end of every month, on Akwa, more than 5,000 people salary every month. Ngwa kelo mmadụ one na-akwụ ụgwọ ebe ahụ ị na-akọpụ gwongworo. Mmadụ one ka ị na-akwụ ụgwọ ị na-abụ ime ọfịa. Mmadụ one ka ị na-akwa abụ ime ọfịa. I'm asking you. I am asking you. Fada Mbaka, at the end of every month, Fada Mbaka na-akwụ nothing less than mmadụ 5,000 or 3,000 ụgwọ ọnwa. Mmadụ one ka ị na-akwụ ụgwọ ọnwa every month. Ebube mmụọ nsọ. Name them. All these people which are workforce of nothing less than 2,000-3,000 people. Adepo yine wojiranya. Oyedepo yine wojiranya. Nda uzi papas kahawo. Nda uzi papas. Nda uzi alụsịa na-afụ anya ka ha wuzi mana ịmarọ. These people, government of this country cannot say something kujofa because they know the impact of these people in this country and upon Nigeria. If you put the labor force, the workforce of Adeboye and Oyedebo together, you should be talking about these two people paying over 50,000 Nigerians every month. Build your own legacy. Let people see. We want to see how you are going to, what you are projecting for the next. You have started dealing with people now. The mother never go gift. The mother go. We want to see what you can be able to do. We want to see you. What you are going to do with the position in Oneketa in the next 10 years. That is what we want to see. Obori da gafu siuku. Ahe bi gba na eti onu. Iburu igbo itie ya etie. O iburu kwa igbo were onu na akụ egwu. Igotago? Iche na nwanku ndị kago. Madam is supposed to da alụ ọlụ. Onye ọ na-atụ jobless n'anya. Yet a businessman no do every day na akwụgharị n'iro. Iburu ịnyalụ moto eje Enugu
brother, you are welcome. In Yaramoto, every day you never video no so. If 100 mountain, if 100 muchu, every day motor will no so. And I yet you a businessman. And I didn't want time man on about in a couple of gongo. When you say about him, they're gonna have from other places to go. My brother, you are welcome. Yeah, thank you very much, brother. Please, there was something to contribute for the program, you know. That's the reason why. There was something to our own people concerning Igbo. Igbo, among the problem of Igbo now, I'm church. The reason why you are here now, Igbo, as far as you are Christian, it doesn't matter anything over there. It doesn't matter whether you are Anglican, it doesn't matter whether you are a Catholic, it doesn't matter. You need to defend your that in how he believe. You need to defend your religion. Believe in how he believe, you need to defend it. And then when there's something you can hear about these things in Mathias Ekperima, this thing Mathias Ekperima is getting too much. Don't another thing because this thing is like a problem can attack of course on a leave. But then when there's something you could hear concerning the people who Christianity, because this thing in Christianity is more than oneself they work with you because I can't see the reason why any person now wanna a Christian. Somebody by name intimidate because all these things Mathias and I was sending them mother knows when I may intervene those things all those who wind out in them mad and those in them mother house and this is embarrassment and this is insult. Somebody when you believe somebody before I'm more self governor church as in discouragement knows now why that no we going some anything now I'm say Christian association on the east. Because any dreamer Mathias arrest. Number one, the reason why you need dreamer arrest because this thing now is getting too much. This guy now actually he focuses on his own way. Honestly, he because I believe that now any drink but they make Christianity intimidate because this is an intimidation. Some of the others in them knows on our some of them believe in those church and then I can't see the reason why go on and get again not bury some people associating at their own family what you know that this is what they believe for many years and the Christianity Association in East what you get. Let me tell you people something. And what the reason why and the money to make Christianity intimidation would do because again Christianity in Africa God have given Christianity all the whole powers because you are when you like physical because you have blessed somebody like arrest and where Mathias arrest okay no to because in those ones you need dream physical this one was physical but how manipulate you go as a Christianity say Jesus why only arrest so na name only Christianity that an arrest included. Can this people outside because what you need to arrest this people now use that thing will now manipulate okay who believe in Jesus or who believe in Christ okay what happened to Christ no this time around I believe in Christ but then there are some things Christ cannot do for us in your game spirituality or in your game because number one most of Christianity when they go carry Mathias go to moment and move to go I may in that way I gave me go to spirituality and physical but I talk use police we may I talk use court may because I can in any law so actually now can one hope people so believe from Christian that anybody want to work my set of Kachine Kebeba Lora Yob Chineke you go to the power somebody like Ebuka Opinana maybe you are to go name a by him only more than the Pakistan the police army I got to find that again when you need lawyer no when you know and the end of the over to physical, spiritual something. Spiritual. Somebody like these things now what in this way because be for Mathias because this time on because any day a Christianity but I got one day we put a question when they meant to be not this is an insult. I believe that Nali will go in case he be open. Away, but I wouldn't take him making also.
Who is Mathias na leave we put against step now? They not want them what ha ga do log. More than almost 100 years ago, ndi Igbo amana go ya na akpọ hot work hedge. Ndị Igbo na good log ha ya ba ha good log. Why every time on Mathias ya ya be na announce this thing? People say I feel that on a Facebook or that this is on not the first time I know. You know, so this is an insult to me. You know, so one day I have a young woman can contribute to this program today. Anything on included of police and any dream make Christianity association involved in this thing. Mathias arrest. This is what I do too much at them. More and I like here and it more than 80. More Mathias I get with Oberogi. The one I know I can check with you was I can talk with you. One of online. Yana make a report tonight. This boy now. So on the Christian association, judge this book, and this book was show this embarrassment, and this is what on the Christianity. Okay, see me now. La benna again na kana Christianity mpayano. If you Christianity to mpaya, kenzi kwa shwe pete na to Christianity. Even in some of the things, and even all this is on you make no. I mean, go be na benna. Ya can no bendo mad na ne mempo. Can this guy cause one and you. And this is all our mothers. You can also our mothers. Name intervene, nonsense intervene. Name stress and disgrace. This is an insult. Only one go no believe. Let him go go believe. This is an insult to keep the name our mothers. Insult. This is a very big insult. So Christianity association need to be defending your belief. I have said in name because what this is I go Mathias or woman Mathias name who ofungi de ka akusa yo ngidere yo ka sef ya mo ngidere pale man ngidere pale ba kan da mo chikora ga be lo ya amani unu che be kare mado unu mutam mado unu ga be lo unu be lisna nda unu be lisna ka this boy mo dia ka li wodi mo on da me bi sha di wo because now how I grab on the mindset of a lot of small boys. Some small boys now they believe in any good feeling and you have the right, but these people are saying nonsense, trash, you know. So because one noise can contribute to a later on. Dalo, thank you very much, brother. Thank you very much. Thank you very much. Yeah, what? I'm just like if our brother Neku. I'm nas Christian Association of Nigeria. I don't even know that na Christian Association of Nigeria can Anambra chapter, Enugu chapter, Southeast chapter. Na Hanokoye, ono shoro mgbe nsi bidoro fall out of hand mgbe aka onu ya apụta ụfọdụ ndị pastors napụsịa kụkọsịa aka dere ahụ n'ọsọ ndị Zion ndị na-ekwu ndị Zion na-ekwu ụbọchị nsị ya pịa na sirin anyị nwee iyi na raincoat because na anyị nwa amara n'ife na-eme but ụnụ nwa amarọ a na-ekwu ya ọ dịka asị na ama ife a na-ekwu emere m vidio n'ụtụtụ ndị Igbo echenjiwe n'afa ha ọkụmata ya sịrị anyị dadebezie Jeremaya Michael anyị zabazie Ekedumma Oriamaka Mgbafọ and Mgbeke or myself na ndị ba years apesina from Jeremaya Baba Muhammad and Abubakar onwukwala idea ịnụda n'ikwu kwuru okwu maka ya so ndị Igbo niile convert shagodu to ibe alakụba ọgbasahị ifeọma wụ ndị ụka gụrụ ezigbo wee meghepụ ọnụ ya ezule ata ha atụ wee kwuo na ụka alakụba ka Christianity mma. I'm telling you, that is how Okiwe Malo, they are willing to wish anything, no matter how bad or to Igbo, provided no car. They had the biggest nightmare. In fact, all will call to service. In fact, all Ofuno shop, Ofuno shop, me pesela near all over Igbo. Buy a
is the time people need that word more than any other time. Let this be a wake-up call. Go one olo, ndobodo you go nwe ha n'ọgwụ. Ndị na-eme ọgwụ wee bill. Agụgụ ngunu nwe one certain time na Mutara Mohammed Airport. If you fit this guy, check it in. If you fit this guy, check it in. If we check it in, man, no Diego sort out. If you check it in. If we go n'obodo Igbo. If we go n'obodo Igbo. Fọdụ n'ime ha nwechara chimba ha n'obodo Igbo ebe a ha nọ. Ị nọ n'ebe a. Ha na-agbago. Ị na-egefe ntị. Ọ na-agwa ndị mmadụ jebe hospital. Since 1990 mgbe a mụrụ wee ruo tata, ọ Mathias na-echetara gị iju n'ọgwụ. Ụzọma maternity ebe a mụrụ m mmụọ elotọfụ ụmụazị n'ogbe ahịa. Ọ Mathias mepere Ụzọma maternity. Before Mathias kụzibere ndị be anyị ha ji ewu n'ọgwụ. N'ime moto ka a na-amụ anyị. N'ilo na mbụbọ ka a na-amụ anyị. Ọhọ na hospital. Ọhọ na maternity. Ọha ebe niile a ka a nọ nwaanyị niile. Eje ha antinenta wee nwaanyị niile. Eje odu postnatal. Ịghọtago ndị nwoke ebighị ohu ukwu. Mathias kụziri anyị ibe niile. Immunization onye akụziri ndị gbara anyị immunization. Nye akụziri heye. Oge polio break out. Nye onye wetara intervention eji wee defeat polio. During the time of Kwashiorkor, nye wetara solution eji wee eradicate Kwashiorkor. I'm asking you. Ana m ajụ ngụnwa nwere sense ajụjụ. Ana m ajụ ngụnwa nwere feel n'inwe sense ajụjụ. Uche Waba onye ruo nyanyarụ nke ye. Asị ọmụ na-atụkọnyọ n'alụ mmadụ ego aka na-ekwukwe. Tụwalụ na-enya libe. Tụwalụ na-enya libe. Agwakwara ngo. Onye akwụ echara ebu anyị egburu. Akwụ Mathias shi ebu anya gburu. Kama nọ mepee chọọchị ya ahụ. Come here in peace. Don't come and bring confusion among other people. Come church in peace. Atokonyoro ego wolurie. No lulu. Onye go wuterurie. Ego wute hanalu fe go liye. Liwe ga hanya. Mbado. Josikalo. Mathias Elolo the first hospital. Alo na Nigeria yet odoho one block na welwe. Nah, good evening, sir. Igbo channel, so one name, you are welcome. Nah, good evening. I go na Mathias, a message on a half a big man is here because also the poor man corner for the news. On do Jesse to all. Because I'll man go me come kuku again a live camera. On your Mathias could say news on Ozia. Ozoma brought by force. Osi looking so well up your why you see. Onye go nalo. Onye ego na mana osisi ọbụla lugi nso weli apịa why is because na gịnị me onye nwasị akpati ya kacha ebube mmadụ. So Mathias is disrupting you from doing your fundamental human right bụ ikpelu ya ọchị. So man for some mmadụ nya je ekpe ihe ikwete na is not by force. Even as a Christianity enigwe nke anụ anyị na-ekpeli is not even by force. Jesus kwuru ekwu na enigwe abụrụ by force. So religion self abụrụ by force na mmekwete n'ihe ikwu. So mụ abụ mmadụ Mathias kwụsị m n'ụzọ echi ọ bụrụ osisi na m nso nwere akụwa ya isi na jezie ya ndị otu ya because this thing really getting out of hand. Onwebe like one of our brother kwuru okwu onwebe any of their following ya afọ n'ụzọ ebe Christian na harass but why always them all the time? Why always them? Rochas Okorocha the many years ago nyere onye Igbo millions of naira because ọ convert you to Muslim. Nobody saying anything about Nekwaya today. They are seriously creeping in Igbo. All these people will go union na Igbo, a very big organization. Ndoka Alakoba. Strategically, Hana about all we have in Enugu State because Nanda say take you over eba. You can't even cross the ambode like this. Nanda say take you over. Even police cannot arrest somebody in that place. Mama happy ho kwesịrị ime bịa na ezuzu gali n'obodo onye ọzọ. Anyway, on the na-abụ ya nkịtị yo.
Anambra state government can check. Charity begins at home. Mathias should go back to his village. Bido go na beg first. Mzuzulezi hapatabazi ezi. Then no bodu no kwadogi. That is where you have to enlarge your coast to another place. Afube and pastor obana no one ndebehe na me here endorse. No man of God and Nigeria now operated today. His family did not endorse him in one way or the other. Apostle Chibuzo David in OPM Akwa 2 days ago called 11 million naira for drugs na bata for his hospital, free hospital, yeah. 11 million couple single-handedly. Every day in a over one particular issue. Man, I'm a account it work. This is where we are today. Every time when I recycle a picture here many years ago, when I recycle the picture. Over 2 years each way rent a flat in Obose about 180,000 in a year. Take 2 years. No, on what anybody were right no why if you're saying in a girl will get belly. Oh, this is your between you and your chi. Nobody has the right to in one way or the other. Even police cannot do it. Government even self cannot do. But who are you all the time in harassing them mad, no bullying them mad? Just because if you in a role every day now acquiring a motor, motor every day in a news. Every day in a news. Now conspire because you see me from that video man not to somebody now converted to Muslim. But the Hana Koku Makia, I don't kid you as a good as Igbo. Till you suppose now Oka back Christianity. Okay, for how far these people are going. Half you look on open and all that they are in darkness, in that they are chained all the time. Hana I feel that they are the only people waking up. Christians, the radical. Oh, for the God, or just say Guchuka Kainato. Any higher an eye for an eye. Hamana Peter Nokuya, Peter Anabe. Because people are beginning to get angry. Because of this nonsense, this young man name. That is when everybody would acquiring a bundi. But man, I could only play this thing in your own card, in your own game. May I go see delegate. For the this is where you begin to force people. And what behind one put on one, look at Christians, someone your mother say, I'm not by fire by fire, near a joker. Even no can many people no can say, rapid phone, I put them when I sees their phone, naka, despite the fact they are even against what they are doing in the church. Everybody have free will to do what you want to do. Manos also on Keha, Nakanjo. This is for the radical carries down and block Uzo. In just 10 minutes, 15 minutes. Man, most of them are speaking out against it now. Man, these people are also being conspiring terrorists. Now, the worse than one of my videos for Mathias is worse than cancer. That young man is worse than cancer. Only Ucha like this or not corrupt to people up and down. Before this man, all the go too late. All the go too late. Every time on got an action do ye go be men one after the other. You don't have Google. Show me one person Mathias train go from zero to hero. One person alone, just one person. I say no one from zero to hero. In case they say they no bang 100. That fan cause if Eddie. So no bang 100. I'm 100. Everyone by now the boy at Tobago container. Oh no, nka help here me. Mother na ke go today. When nke kwe he I don't know by now. Every the boy might not Tobago container. To whom much is given, much is expected. I am a Goliath. Or think he may forget, but the internet doesn't forget. I know how Goliath. Olukweshe nekwe gozo. Akwe nyegi atopia si angwanya jefuzi hi bia na afọ. Offer this old man na block na enyele ego now. Ozo kita atutacha ego ni nweke atuta 10,000 isi that boy onye the boy 1,000. See why na camera. All okay say now. All every time so often hana na ihe dia ya go down ego adra ego ochu ofu ndi konukota ona ko konuko mama bu ihe n'isi obu moto na agbago the next video me obo na agbada nne amam no gbachi ya WD man tina moto with ogo ya tina moto na walu. Nobody knows about that one. Kita okonukokwa na ndozo ndị na-ejelo onwe ha ekpele ka ị na-ekonukota n'ụzọ. Me I'm still saying it. Any day nda akwụsị mu n'ụzọ
ebu na ya afọ ndị kpatụrụ dadị maka Chukwu. Yeah, ụbọchị ha ya were ala ahụ bịa close to onye mma. Ụbọchị ha ya were ala ahụ bịa close to onye mma. Amara m na anyị gba ebiri na Anambra steeti a ka onye akpa ibiri. The thing dị too much. Ọkwa efu ba Chukwu nna makwa ka o si dele m. Si jem na chi ya bịa, this man is terrorizing Anambra State. Egburu ndị mmadụ last week na Anambra State. O meghọ post maka ya. Egbukwa ndị ọzọ n'ime this week over 4 places agbara egbe. Nyekwa nwoke agbagburu n'Enugu steeti nya nke a na-echi ogene. Upon nwe Enugu steeti be ha. He did not make post about it. So he was also post on and na-achọkwa ndị police is your friend. How are you encouraging to seek justice for that? I mean, n'Enugu Ezike n'Enugu steeti befa ebe mmadụ jelu nwetara visa mpe wee kpọrọ ya wee jee na nke nwa dibịa wee nie ka abụkwa ya the boy wee nwụọ. Ị nụrụ onufa? Even when they will say something about it, Mathias came out to reply to Roseus by bringing something like that. Instead of condemning the particular act Roseus about. Have you seen these people, their mission well explained? Their problem, my brother, history. History, they don't even read, they don't study. You have one attack on the difference on that one, boy. The conduct up to your recruit, you will fear such you have brain. These people don't read, they don't study. Bible says, study to show yourself approved. Even in that Bible, study also again read the Bible. Also again, study to show yourself. Anything you want to study to show yourself approved. Study it. Every day, one can cause a problem here and there. Every day, as I catch one Mathias, see the be there because I wanna choosing my head that time trailer could to motor on the choose. Oh, Mathias, who do motor on a couple and Anambra say now her break. Because of that accident, yeah. Motor adore zero to what? Ezugo, you are not reading comment. Ogo, okay, one comment in the Madago. I don't go to comment now on Dala or comment in Dala Mbano or comment in Dala Kamadago. Anama choka mbobata Italiano mana the tuna de okay, my people, I believe that now here we go a fruitful discussion. This woman will not get in contact with this woman. A other go contact us. We'll number more on my page. Why can you see for this woman? Scholarship from that Ifem on ministry worldwide. Bitter truth and let me announce his page again. Yes, bitter truth and sweet testimonies in a bracket official. Go and follow that Ephraim Ononye ministry worldwide. Na bitter truth and sweet testimonies. Obolo na name Makayi will contact this particular woman. The elu message. Umuyenapo, a Wetagodna scholarship. I have something for her. And a lot of people will do something for her. Guru noleba nete yiri. Noleba nete complete nonsense kene ebe. Yakampo upoje na numerous places ebe na neweba. Ebe megolu mwanyi bu fibroid operation. Free. Do you know how many, apart from Kenjenu na birthday Mungoserego, do you know how many people
mma na m ewere n'ego nkiri ya their hospital bills ha na deceive no one na kogiri Mathias ya wo ome ife 100,000 hotel na Facebook ya n'ife imife o mere ọya na-eme n'obodo amụ na ụlọ imife los Zeus skibo ha. Do you know what they are doing? Ka Mathias ever na ona anọrọ na akọgharị ka ndị gbuwarisi emere mmadụ operation fibroid. Ego ndị mmadụ tụtara atụta, ndị na-ejizi ego nke ha eji eme ịda afụfa ịma mmadụ one na-eme at the end of every month ha send ego na akaụntụ ndị teaching hospital gwafa si were na offset bills ndị mmadụ. Ịma mmadụ one na-eme ihe. Do you know how many people na-eme ihe na na-enye mkpọtụ Mathias mee onye nwee fibroid operation ndị mmadụ tụtara ego ọ pụtara na Facebook na-enye mkpọtụ mmadụ agha n'ife ọ na-enyegharị mkpọtụ everywhere mmadụ agha n'ife ife ụfọdụ na-eme times 100 mere ile ha rie mana eziokwu empress ọma mana eziokwu ka nna agwa and onu mana eziokwu ka nna a lot of people Nigeria hospital visit and I know how much they are invested. Only a lot of people they invest heavily na some of these hospitals. Only a lot of people who so let me tell you, free hospitals are apostleship of OPM name. All people na fund there. In case if you don't know, all them mother na fund there. Ojonia we bang. Adone Mathias enyegharị mkpọtụ Peter Ebuka stand when this one come out to swear n'ihe follow page ya since swear na nje na afọ akịta na ma ya afọ na top fan na page ya apịa gongo monde ha makịta apịa ihe isi ejowa when this one come out eje me onye fibroid or operation mọwụ mmadụ mụọ nwa a na-enyegharị mkpọtụ ewere wepụta na Facebook ka ewere bịa gwa anyị gọnụ. What are you telling us? What we do on a daily basis, what people do, people are doing 100 times more than that. Okwu na nụrụ one place resere onye nwe kidney problem over 30 million to 40 million. Ịma mmadụ une a project capable of taking care of all the so-called things the mmadụ tụkọtara ego Mathias mere within 3 years or 4 years. Anyị anụkwu ife okwuru ọra anyị eji na-enye anyị nsogbu. Okwuru ọra anyị eji enye anyị nsogbu anyị ada anụ ife. Mathias mee ha akpaka ma ya nụrụ ife okwuru ya because no nwere agenda. That very agenda is what we will not allow to fly. He will not go anywhere with it. QED. I am ending this broadcast here for tonight. All no will came I assume what this woman because if for me you make I share this one or this woman high in aka. Kaitie mo. Kaitie ye get that. Go put on name. Kaitie ye mo. Go put on ogro na toy. Mana before mana wo ta I can one do. I can one do. Good as Igbo na page you dey concentrate on your topic. Bata program mmadụ nya ị na-emegharị ka onye ikuku na-ebugharị. Concentrate on the topic. Topic introduce go introduce that topic. Go to your page ekwoghị manage. Page ekwoghị build. Go there and treat your own topic. Mbịa ebe ahụ ma nọ mụ na-abịa chọrọ okwu.
concentrate on the topic. Oh, say that moderate. Say that moderate. Yeah? Say that moderate. Abaran the sermon wuru ama no wali si ofuma. No fugo this in bataro. O cheme no na program anama na safaro. Na emegari eye service we isi. I can wan do dalo. Dalo. Ongoing organization grow. Because in the by mashikota eba, only reach out to that woman. Because get to us so that we can reach that woman. I still remain your favorite onye hammer. Onye Monday hammer. Ezugo, the face behind Ezugo Global TV. Man. My first time coming across this page, and I can tell you that I love everything you said, boss. Thank you very much. I do your live videos. Daluhin the Empress Oma. Paul Wash. Just like your name. Wash away. Wash away. Just like your name. Wash away. Kenonye his right senses here dancer. Wash ya. Or if swapper. Keso pant. Keso gono. Gonna get a wash. Gonna get a wash. Fast man, make I greet you. Then she will be dalo. Umwegu. Opwegu alsa. Dalo. President Nako. Dalo hinne. Kankene nde. Kamfugodu nde. Kamfugodu nde kwoto. Moderator. Gurezi Igbo. Moderator. Yet to build a page with the whole of your intelligence so go build. You know a page you on and actually moderate here. As you go focus on this, stick to your topic. With all those things, you failed to build a page. You failed to create audience for yourself. Yet you are very intelligent. Oh, that megale na pages in the matter. Na megale. This empire said, Odogwu, once they get that woman's contact, let me know. I will also send her money to start up a business so that she can go. This is empire nukuwanye. Go and build your page. Go and build your page with that truth. The way of truth is narrow. The same way your page do way don't narrow with that truth. Or that megale na page in the mother goes up uninvited guest. You ever Igbo na so you just imagine na he sure be a corner page man. They correct na page you can the mother be na ege you are coming to come and direct us on how to run our pages, on how to stick to topic, on how to treat our topics. Go and do it on your platform. You will have the privilege of sitting down and talking to people for as long as intelligent. Go and show it to people on your page. You will always run away. Nah, megale. I'm in a city phone to who in a commented and car balance, in a commented and Kim, in a commented and Kichua, in on Anconia.
a tagging them mother, highest expert in tagging people. How you are always able to tag over 100 people at the same post. I don't even know. Among kids you manage will tag here over 100 people. Now one post. Yeah? I don't know how kids you manage a memory. So future woman kids you manage a memory. He tag union, tag union. No kata notification nene mmepe or Google ezigbo tag him no febe. Nnọkọtakwa anụ mpụ mmepe ihe ọwụgụlụ ezigbo tag n'ofu ebe ọ ya tag gido tag ya n'ụzọ ebe 100 post na-akwụgharị ka Facebook ka ozu akwa akwa. Ị nọrọkwara na suspension na page ma kpọgotakwa for now because you can run away from this page. Ebe ka ị na-agbaje, you can run away from this page. Like if I name a no okay, be a man, ya boy, or some million on, Manaya winner or some million on. Away from them one, send the other number this woman, I tell you, mom, and then want to put on them. Or they courage that woman who will auto commendable. Auto commendable. You ought to go. Or they courage the man who will auto commendable. You ought to go. She go say, people are doing more great things. Oh, but they can tell you, ego ne ka ifuru do na moto ahụ ekere ndị mmadụ ma cash do attached to it ma nwoke the guy nọ na wheelchair na-achị ije enye 500,000 ife ahụ ife ndị mmadụ ji obi Chineke were eme ife ndị mmadụ na-alụ ọrụ agbara ha na-alụ just because of God. Just because of God they are doing it. Mmadụ whooped over how many million? More than 20 million naira spend there on people. Yeah? Nde bụ nke ha na rice ha nwee nsogbu ọkpụkpọ ha pushigatakwa o chenjigharịkwara ha ya bọsị Mathias ya emoti ya anyị si na Igbo gbafere ọwụdo o nwere ife ọma maka omenala ọ na-agọnye ọjị nkịtị. Etiri m picture ndị adịs broadcast kịta picture ya dị egosi ebe a Mathias nọkata mee ihe Imana yi above oh my God, yeah. It go with many people. If it was all women, Hasim no nya bro, no nya ade women and no if on accusing women. No nya just name no way. In fact, no nya de chu no nya de nya hydra. Oh, if a lot of people know. Actually, make a career back. Kabani abala him. That's phone.